ụlọọrụ National Water Resources Capacity Building Network mpaghara Southeast ha achịkọbago ọgbakọ nke abụọ maka mpaghara Southeast, ọgbakọ ezumezu nke abụọ na mpaghara Southeast, ebe a ga wee na-akpọ oku ka onye ọbụla jikọta aka ọnụ iji wee fụ na-emejupụtara atụmatụ Sustainable Development Goal 2030 banyere ịfụ na onye ukwu na onye nta nwetara mmiri ọṅụṅụ dị ọcha n'ala Igbo. Ya bụ mmemme na-aga n'iru na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka bụ nke nyere isiokwu mba a na-agba ịfụ na enwere ezigbo mmiri ọṅụṅụ n'ala Naịjirịa, bụrụkwa nke dọtara ndị dị iche iche si n'akụkụ ala Igbo dị iche iche bụ ndị nọ n'ime ya bụ ọgbakọ conference nke kwụsịrị taa bụ abalị 13 nke ọnwa Ọktoba, wee tụọ alo etu a ga-esi wee fụ na enyere onye ukwu na onye nta mmiri ọṅụṅụ dị ọcha n'ala Igbo niile. Emmanuel Okonkwo jere ebe a na-eme ya bụ ọgbakọ wee weta aka ịga n'ugbu a. N'okwu ya, aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ kọmishọna na-ahụ maka mmiri na steeti a bụ Injinia Julius Chukwuemeka nọrọ oge ọ na-akọwa mmiri dịka ihe dị ezigbo mkpa na ndụ mmadụ, rụtụ aka na ọ dị ezigbo mkpa na ndị nnọrọ onwe na gọọmenti ga-ejikọ aka ọnụ ime ka e nwee ezigbo mmiri na steeti a bụ Anambra steeti nakwazi SouthEast gbaa gburugburu, ebe ọ rụtụrụ aka na naanị gọọmenti enweghị ike ime ihe dị otu a ka ọ pụta ihe, ma gwakwazịa ndị mmadụ ọkachasị ndị nọ na SouthEast ka ha bụ ndị ga-akwụsị ịdị na-anyụ nsị aghara aghara, ebe o kwuru na ihe dị otu a nwere ọghọm dị iche iche. Aka na-achị steeti a gara n'iru kwue na ọchịchị ya wepụtara amụma pụrụ iche iji wee guzobe mmiri na mpaghara niile nke steeti a. N'okwu nke ya, onye ji ọkwa Director General nke National Water Resources Institute Kaduna bụ Ọkammụta Emmanuel Adanu, nke ọ bụ onye nọchitere anya ya bụ Dọkịnta Omogbemi Yaya, kwupụtara na itinye uche n'ihe gbasara iguzobe mmiri dị mma na mpaghara niile nke Southeast bụ ihe kwesị na a ga-eneba anya, ebe o kwuru na mmiri bụ nnọọ nke ọ na-enweghị obodo ọbụla ma ọ bụ mmadụ ọbụla ga-adị ndụ na ọ bụ na ọ dịghị. Onye ji ọkwa Vice Chancellor nke Nnamdi Azikiwe University bụ Ọkammụta Charles Esimone kwupụtara na ya bụ ihe mmemme bụ nnọọ nke achịkọbara iji wee neba anya n'ihe kwesịrị ime ma hụ na enwere ezi mmiri na mpaghara Southeast na Nigeria gbaa gburugburu, ebe ọ kpọkụziri ndị bịara ya bụ ihe mmemme ka ha bụ ndị ga-agbanyesi nnọọ ike ịhụ na ha wepụtara amụma dị iche iche nke nwere ike ime ka ya bụ ebumnobi eji wee chịkọba ya bụ ihe mmemme pụta ihe n'oge na-adịghị anya na Southeast. N'okwu ya na mbụ, onye ji ọkwa coordinator nke Water Resources Capacity Building Network Southeast Center bụ Ọkammụta Eze Nwaji kọwara na ya bụ ụlọọrụ National Water Resources Capacity Building Network Centers bụ nnọọ nke gọọmenti etiti guzobere na mpaghara zone niile enwere na Nigeria iji wee nye ndị mmadụ ọzụzụ n'ihe gbasara inweta ezi mmiri na mpaghara niile nke Nigeria, ma kọwaa na alaka nke ya bụ ụlọọrụ National Water Resources Capacity Building Network Center nke Southeast bụzi nnọọ nke na-enyezi ndị mmadụ ọzụzụ n'ụlọ akwụkwọ mahadum Unizik dị n'Awka n'ihe gbasara mmiri, dịka ha si wee kọwaa. Onye ji ọkwa gọvanọ nke Enugu steeti bụ Maazị Peter Mba, nke ọ bụ onye nọchitere anya ya na ya bụ ihe mmemme bụ Oriakụ Chinonye Nnabuchi. Onye ji ọkwa Managing Director nke Anambra Urban Water Asset bụ Maazị Ikeobi Ejiofọ kwupụtara nnọọ na isiokwu nke ya bụ ihe mmemme bụ nnọọ nke dabara adaba, ebe ha kọwara enweghị ndị na-eneba anya n'ihe gbasara mmiri dịka ihe kachasị echere inweta ezigbo mmiri na mpaghara Southeast aka mgba, ma kpọkwue ndị niile ji okwu ha agba izu n'ihe gbasara mmebi iwu ka ha bụ ndị ga-emepụta iwu ga-ahụ na eguzobere amụma ga-eweta ezigbo mmiri na mpaghara Southeast nakwazi na Nigeria gbaa gburugburu. A nọrọ na ya bụ ihe mmemme nye ndị enyere ọzụzụ n'ihe banyere mmiri site n'aka ndị ụlọọrụ ahụ bụ Water Resources Capacity Building Network Southeast Center asambo nke zikọrọ na ha agụsigo ya bụ akwụkwọ. Enyekwaziri gọvanọ Anambra steeti, nke Enugu nakwazi nke Ebonyi onyinye nkwanye ugwu n'ọrụ dị iche iche ha na-agba n'ihe banyere mmiri na steeti ha dị iche iche. Nyekwazịa ụmụ Anambra na-enyere gọọmenti aka n'ụdị dị iche iche iwulite obodo ha onyinye nkwanye ugwu, ndị gụnyere Injinia Paul Enidom nakwazi Maazị Tochukwu Obiechina na imerime ndị ọzọ site na mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.